understand. I am awakened. I have seen the behind of the Paiwan Tapa. I might not have money, but I have make a judge. In here, Chuku Jipota ka mwike ifocus. Boten no. So ele ihe ọjọọ mere gị. Asị m gị, lekwe ihe leba ya anya. Lekwe na eri anya eri. Na eriri nne gị eri, rie nna gị erie. Sị gị, ekpekwele ka erie iji otu dị ka gị, and ekpekwele ka erie nwa gị. O ihe ọjọọ mere gị. Nsi gị hapụ that iji otu Mbaka. Na that efu o mechara fancha idiotic bastard a na-akpọ Ebuka na Mbaka. Ke tanksi eren fene, ke fadede eren fene, ke fada odosi idiotu na ebe nwa shawa people ke eren fene. Nye nwere na Mbaka na Ebuka. 2 days after achọrọ Mbaka eje sang Ebuka na-emezi miracle na-emari anya ya otu. Are you not an idiot? You wanna one person Ebuka gwọrọ anya ya emeghe before. You wanna one person clear evidence? No, you are an idiot. You are an idiot for coming to challenge the awakened one of the Biafran people, the most powerful man that have seen the behind of the Paiwan Tapa. Idiot, oh, why are you cussing? All you brood of viper, all you foolish Galatians, are you not foolish yourself? Were a Bible, okay? That useless idiot. Were a picture Jesus and a picture of Fule for nwaanyi. Do for those bullshit. Stick to Chuku. Chuku na nde zumezi. Chuku anyi. Chuku